ọ na-adị mma mmadụ mmekọta ka ọ jụkọ na-ese ihe na-eme ya na ihe ọ na-eme ọ bụ ego achụọna m ego n'ụdị ọbụla emekọtara nje Kalaba mmadụ kpọrọ nje na nke nwa dibịa sị na onye abụ okpota nja agwọgidego m ọgwụ gwọgide ọgwụ wee sị m ji eri ihe nwaanyị nọ na nsọ abalị 3 o wepụta ihe o jiri nọ na nsọ were esiere m nri na m rie ya ego ezebe ka mmiri ejeene m na ebe a kpọrọ m je na mmiri n'etiti abalị emechana m ihe ndị a niile ego m enweghị abatago n'ọma ahịa yipụ akwa n'etiti abalị na-asa ahụ n'ọnọdụ nna aga n'iru ka ndị niile mụ na ha nọ n'akụkụ ka ha nchabụrụ ogbenye ka m wee kachasị onye ọbụla onwekwa isi abatago nduru nwa m nwoke wee dupu ya obodo oyibo nye ajebe Japan n'ọnọdụ ka o were ego ndị ọcha wee nata ka ego wee bụọ kasa ihe ndị a niile ka m mechara otu abụ n'ezi Chineke wee nne ihe Chineke jiri gba nkịtị bụ ka m wee nwee ike detụcha ihe ndị a niile ọnụ n'ihi ka m wee mgbe m detụchara ọnụ ọ bụghị mmadụ ya asịzi m na ụzọ m ji eso nwanne m bịa lelee Jesu bụ nwanne m bịa lelee Jesu bụ lelee ya n'ime mma ya bịa lelee eze Jizọs lelee ya n'ime mma ya nwanne m bịa lelee Jesu bụ nwanne m bịa lelee Jesu bụ lelee ya n'ime mma ya bịa lelee eze Jizọs lelee ya n'ime mma ya nwanne m gịnị na-enye gị nsogbu nwanne m gịnị na-enye gị nsogbu kọsara ya onye nwe anyị kọsara ya eze Jizọs kọsara ya na ọ ga-eme ya nwanne m bịa lelee Jesu bụ nwanne m bịa lelee Jesu bụ lelee ya n'ime mma ya bịa lelee eze Jizọs lelee ya n'ime mma ya nwanne m gịnị bụ nsogbu ị na-ebelu m ga-eweli anya m abụọ na-ehugwu niile olee ebe inye aka m ga-esi bịa m ga-eweli anya m abụọ na-ehugwu niile olee ebe inye aka m ga-esi bịa inye aka m ga-esi na aka Jehova bịa inye aka m ga-esi na aka Jehova bịa aka dọwara agụ ọnụ onye ike aka dọwara agụ ọnụ onye ike gị ka na-akpọ aka dọwara agụ ọnụ onye ike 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 gị ka na-akpọ aka dọwara agụ ọnụ Chineke onye nọrọ ya ebe niile na biko a na-ewere nwa nwoke wee na-enyefe n'aka nsọ wezigide ododo biko ebe ọ bụla nwa a nọ zitere wụzi aka nwa na ndụ zitere nye na ndụ na ofu aka ụkwụrụ aka Jizọs na onye otu anya ji isi ụgwọ onye ike aka dọwara agụ ọnụ onye ike aka dọwara agụ ọnụ onye ike gị ka na-akpọ aka dọwara agụ ọnụ onye ike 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 aka dọwara agụ ọnụ
Fada biko ihe mbere ya bụ iso ya ọrụ m Chukwu mgbaghara biko kwupụta mmehie m niile ya ka mbere ya ihe nwa mgbe ndị mmadụ nwụbinatara n'igwe gbara ụkpala ọnwụnwa tiri ihe na nne eriri ebe ahụ ndị mmadụ nwere nwụbinata nwanne m nwoke alọghị mmegheri ihe ọ na-emegheri na aṅụsọ nkwụ aṅụsịga ọnwụnwa merie ihe ahụ ọ na-eme n'ọnọdụ ka wee rikọtasịa akụnụba mba anyị nwanne mmadụ adabata ebe a onye na-abata mba biko ka iso ihe ọrụ m Chukwu ka ọ gbaghara m emere m ncha ọ bụ onye ọgwụ njere gwa na Kalaba ọrọni ụtọ nkọm Ijebuode na Lagos ebe m na-ejegasị agba ọgwụ ana m ejepụ nke m na-eji agba nta enwere ọgwụ ka anyị agba nta mgbe ụfọdụ ana m esi anụ mmadụ na-esi anụ agba m bụ ihe m ada emefọ nke nwanne m nwoke bụ Alọị ama m ebe nkọwere nke n'anya ọkụ na-agbanye ọkụ onye ka o si ebe agbaghara nkịta je ntọtụo ya onye nweta onwe ya biko ihe ọrụ Chukwu ka ọ gbaghara m egburu m shasha Free and talking, madam. I don't get the London now in the top. Okay, we could be here. Hey, my apple. Father, don't be didn't know where doing a gown whereby I won't go. I want to see walk. I have up to walk. And back. Yeah, I want somewhere I had Georgia. I'm not going to Paris. Father, I'm going to have a driver. Also, when I Father, Dinky, only no Dinky won't have you back when not more. Ka bi igwe m na-esolite na ihe ọnwụ na mkwuru dịka onye Chukwu tere mmanụ igwe ga-anabata obiọma kwụsịrị gị n'aha Jizọs onye nwanyị Chineke onye nwe onye pụrụ ihe niile ụzọ ọbụla si wee mejọ ọrụ biko gbaghara mmehie ụwa m nke ukwuu biko eji na mmehie m wee leta m mere m ebere ma gbaghara m onye nwe m echiche obi m mee ka ọchịchị obi m bịa na mmezu ndị niile mmejọrọ biko onye nwe mgbe n'ime ha ma mee ka ha nwee mmụọ mgbaghara ka ha gbaghara m n'otu n'otu ekwego mba ụkwa kwego nkwa na m ga-efe gị ofufe ruo ọgwụgwụ ndụ Chineke biko nna m biko mere m ebere ọbụlagodi mgbe m na-ebicha ndụ n'ụwa ka ị nabata m n'ala eze gị ma nye m ike ahụ nke i nyere Jizọs Kraịst nye m ike ahụ nke i nyere Abraham nye m ike ahụ nke i nyere Moses nye m ike ahụ nke i nyere Daniel nye m ike ahụ nke i nyere ndị mbụ ndị ka ha rabụ ndị niile gburu anyị ụzọ gba ọsọ nye mkpụrụ m ihe niile dodo iko na otu anyị si nọrọ kịta biko nna m ikpere m dị n'ala otu anyị nọdụ kịta nna m anọdụrụ n'ala n'ime mmụọ na eziokwu onye nwa m biko rie nwa m nwoke ga nna ya isie onye nwe ngosi ihe njiri bụ ochi onye nwe ka nwa m nwoke ka ọ nata na ndụ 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 onye nwe mgbe ihe ndị anyị emezu n'ime ndụ aga m efe gị ofufe ma tụọrọ gị mma mma kelee gị n'ihe ọma i mere m maka ekele onye na nke o mere nye abịagwa ọzọ nna m mee nke ama nara ekele n'aha Jizọs Kraịst Anaezi Chukwu kedu ife nwanne gị melụ gị iji si na ọ gaghị adịlị ya mma ọ dịkwa mma Anaezi ị na-ejefu ụzọ ka ị makwa n'ọbe m ka ị nọ alọ ya nwe m ebe m na-eje erugo m ebe m na-eje n'ịma n'ọbe m apụkwara m ekere ngwụ biko
Me man no be Ama ala biko. Mpotide obuju oserisi biko ihe mere ede ju ebe nwe na ama no ka hapụ ihe niile tara n'abalị ha nchapụrụ anwụ igbe fo ya gbọ biko bechie emene ka ha biko onye nna ya ya biko ahịa onwe ya dịka nkwupụta na mmadụ mejọrọ mmadụ o jekwa onye o mejọrọ na ahịa ọ bụghị nke je enyochitere m onye a je enyochitere m ihe mbere ya bụ biko nkwenye na-aṅụ oyibo si na ndị oyibo si na charity begins at home nya ha na-esi n'ụlọ were adị mma hapụ ezi ịmara n'ihe ji bịa ya ka nna ha abịa n'ihe a ọnya ka nna abịa okwu ụnụ bụ na-ezi chukwu ọrụ o nweziri ka aha m si aha m na-ahazi kwapụ aha m na-ahazi kwapụ biko ala biko adịzọ nwa n'ihe na-ekwu ekwu nya ka nna ha abịa ihe a biko onye gbaghara biko nwee otu si mejọ ọrụ gbaghara nkwenye na-aṅụ na siga na-adị esebe fufufufu ọkwa n'aka mere ọgbadagịrị nwa nwoke nke ọ na-emekwu ọkwapụ aka mere biko ka ị gbaghara m onye nwe otu ọbụla si mejọ ọrụ gbaghara biko alọghị nnagide m anyezi ama amụma aka ga dịbụ niile ebe ama amụma bọọlụ ya bụ bọọlụ ugbo aja ma nnọọ ya bụrụ m bọọlụ ugbo aja tom enu godogodo n'ahụ iyo m mgbe ihe ji amụ ihe a na-ekwu ọ bụ eziokwu bụ mgbe m labara ọ ya bịaghị n'ahụ ọ bịaghị na ya biko alọghị nnagide m biko gbaghara anyezi nye nụ nga na ya aka ga niile ebe m amụma alọghị ya bụ ekwusila okwu ike ihe na-agwa nkịta ọ nọlọ ka ihe ị na-ekwu kịta otu n'oyibo taa mgbe ị yazizi amụ ma ọ bụ na nrọ ma ọ bụ na ihe bụ mgbe m lawara kịta ma ọ kọcha agụ n'ọnya iwe nwere na ọ bụ na nrọ anyezi ọgba nkụwa gị si kịta nwa alọghị kụwa m isi adịghị bụ anyị ara adịghị bụ anyị ara ikpe aha nwanne mmadụ na-abụ alọghị ikpe aha ma mmadụ na-abụ nwanne biko ama na ihe aja nwe ọdọ ọgbali elu ama na ọbọọlụ ugbo aja biko nwanne biko nwanne m biko nagide m gbaghara ọ dịka a na-agba m aka ntị arahụ ụra kpuchigoro ọrụ akụghị kpuchie ọrụ ngwa ana ọgbaghara ke maka na ịkpa anyị lele ihe nyekwa m ego m ihe m niile ji ihe nyekwa nya alọghị ka agụọ n'otu wee gụọ ịbụọ onye agụghị otu ọ na-agụ ịbụọ alọghị nagide m biko alọghị gbaghara m biko biko yọnara nwunye biko yọbara na ndigide biko yọbara na ndigide biko yọbara na ndigide biko anya ezi kpuchie ọrụ egbuchie m akparịkwana iwe m biko ngwa gbaghara ngwa daba anya ezi asị nke naba m eji ihe na-agwa m eji alọghị hapụ ihe eche ị na-echi ya okwu a na-ata nkụ alọghị ihe niile na-akọ mma eji eche na magodi hapụ nke ihe eche a alọghị hapụ nke mana anya ezi azụ nke adịghịzi naba esi agha ekele chukwu anyị arụ m niile bụrụ sọ ọnụ ozughị ihe ga-egodo ebe ọ nọ n'ime ụlọ ọ na-alara ụla biko o nwere ihe nọ n'ime ahịa na mmadụ nwoke anatago eziokwu ya nna otu a ka m sikwara fụ ya otu a ka m sikwara fụ ya o wuru ọ bụzakwara ebe niile ọ na-ewuzi ka ọbịbịa popu ọ eziokwu agwalụ gị agwa ọgwagwalụ m ga-agwa na fada ọdọ mmiri Bethsaida dị egwu agwalụ gị ọ dị ka a na-esi Jizọs igwe ekene dịrị Chineke onye pụrụ ime ihe niile onye ike niile dị n'ọba aka ya onye nwe mmadụ na ebe imegidere wee nataruo obodo a n'udo na ọṅụ ọ bụghị n'ike aka anyị ọ bụghị na ịma mma anyị ọ bụghị n'ihi ezi omume anyị kama ọ bụ n'ihi ebere na ịhụnanya o nwere n'ebe anyị nọ wee na-emere m ihe ndị a niile n'efu ekene dịrị Chineke onye agwa m na nke bụ mmadụ na nka ga-eji anya m
fụghị ọzọ mma nkwete maka ọ bụghị otu aka ilu si aha n'ọnụ ka o si atọ. Nke wụ eziokwu, ekelere m Chukwu maka onye gwara m na m ga-emekata wee lọta obodo a na-akpọ Naijiria. M gara ekwe hapụgodu nke m nwee ịhụgodu gị ihu na ihu mara gị nọrọ taa na-ekwu okwu. Mba papa, Chukwu dị egwu, Chukwu dị egwu, Chukwu alụka. Asị egbu na nwoke ọzọ m chọrọ ịgwa gị bụ ọ ga-adị mma ka ife Chineke ugbu a ịbụ okorobịa, ugbu a ịbụ ndụ na ume, maka otu ira isi otu a wee buru akwụkwọ nsọ wee na-agwa mmadụ ezi mmadụ ozi ọma. Onye ahụ lechagodi gị anya ọ mara na chi na-efe dị egwu. Chineke onye pụrụ m ihe niile, onye ike niile dị n'ọba aka, onye ji mma jide ji, onye ji igodo ọnwụ na ndụ, onye maara ihe ya eme echi, onye zọpụtara m wee mee ka ekpere mkpere wee gaa pịa n'aka ya. Chukwu ekene dere gị. Ọ ga-aka mma na ichegharịrị ma chigharịa n'ime mmụọ na eziokwu, nke bụ eziokwu ka nna gwa gị ya. Papa gị nwee gwa m fee Chukwu ị na-efe, mụ nwee ifewe onye nwe nke anyị na-egbu oge efewegoro ma onye nwe wee onye nwe m o nwegoro anyị. Papa ịmakwara ewezụga onye nwe ebe a nọ Japan akwụkwọ obere ihe. Ị mara ụlọ mkpọrọ ndị Japan ka ị na-anọdebe ka afọ gị na-agbanite ka a na-etikwuriri ya ọrụ n'eru ọrụ nke ị na-arụbu arụ. Papa onye nwe dị egwu, onye nwe na-alụ dịka osi. Papa onye nwe wee onye nwe m, onye ahụ enwekọrịtago anyị ihe ọnwụnwụ ya ka ewu. O je ekwekwana ihe itinye ya n'ọrụ, itinye ya n'ọrụ mgbere ha gbaba ọsọ ghara ukwu osisi aka akparị ya. Efu onye a bi n'elu bụ Chineke, ahapụkwana ya aka. Ana m ekele Chineke maka ọnọdụ Alọị. Mana Alọị na-akpazi nkata ugbu a ọ na-agaghị n'anya ya. Nke a wụ eziokwu. Ime nji esi gị n'eziokwu. Mụ na Alọị nọ abalị 3 gara aga. Alọị wee na-ekwu okwu na-akpa nkata ka onye nwere uche. Mụ na ya kpagidere nkata, kpatee nkata aka. Ị na-afụ Alọị na-ekwu okwu ịmara ihe. Na-ekiri Alọị isi ọmụzikwa Alọị anaghị akọ akụkọ ka onye ṅụrụ mmanya onye uche ya na-ezu ozo ezu. Nwanne m, ana m ekenekwa Chineke na uche ya alatago. Ịma na onye ma Alọị mbụ fụzie ya ugbu a ọ ga-amazikwa n'ọya. Ọ wụ eziokwu. Mana ka m gwakwa gị, onye dịka Alọị bịara m dị ugbu a nne ọsọ ka m ji esokwe ya. Obiọma gị na alụmdi ihe alụrụ alụ ọ na-adị gị mma o. Nwaanyị jikwere nwayọ, jirikere nwayọ. Obiọma nne biko hapụkwa m, achọrọ m ịlụ di na ọ bụ mgbe m ruoro mgbede ka m meji wee nụ di, mgbe m ruoro PM ka m meji nụ di. Ị gaghị eru na mgbede. O nwere ibe iwu mgbede ka ha ji alụ di. Ọ ụtụtụ ka ibe anyị ji alụ di. Anyị nwa ga-ejikwa ụtụtụ lụọ di nke anyị. Akwa ị na-anụ ya ịchọzikwa iji mgbede ngụ amazikwa. Mụnwa ga-eji ụtụtụ alụ nke m. Mana cherekwa Obiọma, ọ gịnị medere na egwa m na asụ egbuna m esigo obodo gwa m okwu eziokwu. Anụkwa m nke o Chineke m ngụ ọ bụ redio Biafra. Obiọma, redio Biafra anụọzi nke a, anụọzi akụkọ nke a dị ezigbo mkpa. Nya eziokwu bụ na asụ egbuna m nọ n'obodo anyị. Ọ nọ n'obodo a eziokwu nnọọ bụ na asụ egbuna m nọ n'obodo a. Eziokwu ka m na-agwa gị ha. Mụ na onwe m ọ gwara m ike ka i si egwa m. Na-asị na awọzi m awụ ka itibe gị anya saịdị ahụ. Nne rapụkwanụ m na enu di dịkwana m mkpa. Mba afọ nsị a. Nna ihe mbekwa ichetara gị bụ na etu a Chineke siri mee ebere nwa gị nwoke nọ na nga anata n'udo na ọṅụ site n'ekpere. Ọ ga-adịkwanụ mma ka anyị jeghachi azụ n'ụlọ ụka ahụ ebe ahụ a na-eme ekpere ahụ
gakwukwa na onye ahụ Chineke ji wee kwara ngwa ọrụ wee rụọ ọrụ ahụ chịghachi ebe ahụ jee tụkwa mma jesi Chineke nna daalụ n'ihe o mere anyị maka na ọ dịghọ mma mmadụ iri otuto Chukwu onye ka m bịa chetara gị dịka ego ole ma ọ gịnị na ibie ka anyị nwere ike iji wee jee kelee Chineke n'ihe ahụ o mere anyị. N'eziokwu enweghị ego ọbụla enyere Chineke bụ karịrị ibu, enweghịkwanụ nke ọbụla enye ya pekarịrị mpe, kama na ọ na-adị mma ihe isi mmadụ n'obi, ihe si gị n'anya obi ya na ihe dị gị n'akpa, i were ezi obi gị were obi ọcha gị jee nye ya Chineke, ọ nabata ya n'udo. So nọọ ihe ọbụla dị gị n'akpa iji ezi obi gị jee nye ya Chukwu, nwee nke bukarị nwee nke pekarị. Papa nke okwu bụ eziokwu akwara m ekwe. Nne, achọrọ m iji ohere a wee kelee gị maka Chineke ji wee ruo ezigbo ọrụ na ndụ m, maka ma ọ wụghọ gị nkarị na ebe a na nga lafuo ọkpọrọ, onye n'igwe ya akwụghị ụgwọ, ọ ya akwụghị ụgwọ mmaji kwuru mmaji. Chineke nọ n'enugwe ihe ji ngọzi ọ kwadobere Abraham wee chụba gị ọsọ, okwute ga-anọchi gị ụzọ, kpọtuo gị wee daa na Chukwu wee were ngọzi wee pịajaa gị ahụ n'aha Jizọs. Papa kee m ga-asịkwa ka anyị adana bịa gbuwa oge, ọka mma na anyị gara echi ma nwanne echi jee goo ihe ha. Kemgbe anyị chọrọ ka anyị jee gokọtasị ihe a mgbe unu kwadotezianụ anyị eme ka ọ na-emezi aka mmadụ ka m bịa nabazie. Papa kedu ifuru ukwu ifuru nwaanyị a ị na-emezi ka ọ n'ọnwa gị nwetụrụ ime ihe nwaanyị a na-aza adịghị mma. Papa lụta nwaanyị a na ọ lụtara gị ka ọ mụnwa mba lụrụ papa palụti adebe nke ụkwọ na iriri ihe ọma m bifo ya nwụọ ama m n'ihu ga-adịrọ mma ka e were nwaanyị dị ụtọ n'oge mana ụjọ ka ọ bụrụkwa na Chukwu mekwere gị ọma onye duletere m from ụlọ nga ọ ya enye gị nwaanyị mara mma. Papa ya agụkọ kemgbe ọ ya dị mma ka a gaa jee tụọ mma ma egote ya bụkọ ọ dịrọ mma ịbịa buru ihe adọwa n'ụlọ ịmago Chineke chekwuo na echi iri bie na anyị nwa gotere ka iri ọ gbara uru egote na ozugbo anyị were ajebe na ejebe ozugbo maka igote edebe maka nwa na-edebe ya ebe a gbuo oge irie nye maka ibe ori iwo m ị na-eriwo ngwo. Papa echela ka mana Chineke isi m ka ya chere ka ngwa gị maka ihe nji maka ya wee kwụsị gị ifuru ihe ahụ ị na-epiogharị ihe ahụ ị na-epiogharị pịm na ụdị ka na nso wee n'oge ọma nwọk na nso dụkwa gị n'obodo a ị ma na oburu ọmụ abụ ada ọmachancha ị na ihe na-achị gwa gị na nso ga-ure ebe a ọsịsọ ekwucha ebe na-ekwu ya wee na-eme gị n'isi na nso ga-alụrịrị m n'obodo a kama na nso ama alụ m n'ụwa ọkwa n'obodo a ihe na-achị gwa gị so ihe nwakwa na anwa jiri na nso sọrọ m nso o nya ka ịchara m ebe na nso nọ kwụsị ebe a mma merekwa gị ahụ a na-apụ gị n'obodo a ga-emerekwa gị ezigbo ahụ isi na ị ga-emerụ nwa abụ obiọma arụ nwa ka isi na ị ga-emerụ ahụ isi na ị ga-emerụ m ahụ Ujunwa anyị ga-emerekwa gị ahụ nwa ka ị na-eyipụrụ ahụ ga-emerụ gị ezigbo ahụ anụ ọhịa ị na-abịa ka mụ na gị zọọ n'nso ga-anụrịrị m ma ọ chọrọ ma ọ chọrọ onye bi na-asị eri ya ka o ji wee fita mgbasị n'iwe wee si na m mere spai anụ ọhịa mụ amụtachara m na anyị depụta ihe anyị ejije eji wee nye Chukwu ekene n'ihe ọma o mere anyị ofu ewu 20,000 dị mma
egote mba ji na-abụ ofu mba ji ma ịbụọ anyị ewere onye a je kelee Chukwu maka ekele onye na nke o mere ike adịghị ime ọzọ na ya ka m ji sị ka mụ na gị edepịa ya edepịa. Papa ekwekwara m n'ihe i kwuru mana a sị na uche wa akpa onye ọbụla na nke ya na uche onye adịghị njọ. Ọ wụrụ ma nke m nsị na ofu mba ji ayara adị mma ọ ka mma ekenebe Chukwu ekene ya ọfụma ka anyị goro mba ji na-atọ ụtọ ọbụla usiwu nụkwa ọgụrụ 5500 ji anyị gote mba ji na-atọ anyị tiri ewu ọwa esi na ya gote mana nke okwu eziokwu mpa 20,000 awụkwa obere ego o bukwara ibu mana oyi mazi na ewu oyi egote otu ụbọchị dị anyị na-ekwukwenu ụnụ nwotu si dị nta iwu nitetu aka ogoro 30 ma 35 ka egotetukwa na ewu ọya wee nyekwana ya Chukwu wee ọ dịkwa n'izi ime nwa gị bara ụlọ nga alọta ego moto a pekwara na mpe papa maga ihe ụbọchị ụka anyị welitekwa aka na 45 maka ọjịja na nlọta isi mmadụ eto. Gịnị 4,500 Ọnịcha ebe a 4,500 mmadụ ịtọ ije Ọnịcha nata ịma ha na fuel etigo ego ịma ihe ha na-akọ na-ekwu efughị ihe ahụ na-ebere ọkwa nwata na-ebe mgbe nwata na-esi ofe ka o zuori ya asị ọ na-emebi ofe. Ana m ekwu ya mgbe ahụ ụna asị chenji kịta echejiene ọ bụrụ na akpụ nọ n'ite mpụtụ ọ na-asụtụ ya pụta onye ihu pụta onye azụ akpụ nọ n'ite pụta ihe ọ na-asụ wepụta onye ihu pụta onye azụ ọkwa ụnụ si chenji kịta echejiene onye ọbụla ebeghara ụnụ si chenji. Ọ bụ na anyị ahapụ ije enye Chukwu ekele a ka anyị hapụ ya onye a na-achịrị chịchagharị tuo mba papa egwure nke ahụ keke ya agwa Chukwu nọọ maka onye na-achị obodo me ịchọ ya ikene ụtọ ọbụla osiri baba anyị ejerịrị je kene Chukwu anyị chịkọnata ya ụtọ ahụ ekene Chukwu aghọtago mkpa anyị were ekpere na-esi ya papa ọ dị na mma ụtọ a ewu 35,000 ọ ya ama na ababa ma ọ 30 o yi ejutu na-eju ọ dị na mma ụtọ a jinu mba ji ịma na anya ji papa ka ihe tinye ya ndị 500 adị na mma ji ịtọ dị na mma ị na-enyekwana ya fada ọ mara na ihe ọ na-eri agba isi ego gbalitetukwa ihe njiri kpọọ gị okwu a bụ ụtọ ka atọkara ihe onwe ihe setere n'okwu ofu onye ji wee tie egwu sị esesịa si dokwa na onwere ive na-emebi ive ka iwe maka na enwe nyobe ka o nyochata mbụ atọ ya n'isi. Nwanne m mpa anyị hapụrụ anyị ana ịsa mana erego m ịtọ o wutere m na m resịrị ịtọ ahụ mana onwe ihe nji ego eme mana ebe ọ dị otu a nwanne m n'ije n'ukwu ọjị nwere ama ịtọ ebe ahụ dịghị mma hapụrụ m ofu dịka dị ọkpara anọ m ife ikwu mana ife ihe na-eme ọsọ ọkwụ m ebezina ife ihe na-eme ọkwọ nkụ ji ọnọgụ bịa be m si m ka ife niile taa n'anyasị bụla anwụ nnabata ya otu ahụ ike ka isi emezi ka m mezie gịnị akwa ihe na ya ka ihe a akpọzi nke ihe o ji ewute m bụ na anyị resara na ahụ nwa otu mkpụrụ ihe nji ego eme ama m nye ewutezina gị maka ọ bụrụ onwe ihe nji ego ame ọkwabe m dị ya maka na ịma na ụsọ ka asọrọ asọta ife ịbịa mana iwe nwanne ahụ elu n'ọkpụkpụ abụrụla asụ nwanne elu ọ gaa na mkpụrụ obi maka o metụ imi o metụ ọnụ biko asị etụchabana maka na enwesibela ọnwụ ka ya tụchasị ya ọnya ka mgbọ ji wee tụọ ya n'isi ife nche a ga-eme ya bụ na mma eje n'ụkwụ ọjị otu isi kwu kama na mma ewere anyị na-abụ ịbụọ nke fọlụnụ were ya n'ọngụ bụ dị ọkpala nwanne m ka enwe nwanne ọzọ ọngụnụ ịnụgo otu aka nsi bụrụ elu maka na ọkpụkpụ ịkpọ m n'ife ndị ikwu mere udo ome anya n'inweghị ezigbo nchegharị ka anyị biri n'udo biko mụ na gị dị ka nwanne anyị jikọọ onwe anyị ka ukwu azụzụ onye ilu anyị agbaji nwa anyị ukwu azụzụ ọ dịghị ukwu ijiji atụ anyị gbakee
onye ofe ama bịakwutere anyị iro ọnwụ anyị dịka oke. Papa nke o kwuru bụ eziokwu nke bụ eziokwu na obi na-asọ m Paulina ndị ka nwere batara n'ezinụlọ a ịma mgbe a nwụrụ mkpo n'ụlọ nga ama m na m ga-alọta nweta ndị ka nwere a papa ịtụfugodo ego n'obodo oyibo ngara ịtụfu ihe amụtakwara na m ihe m na-asụkwado ka ndị oyibo kịta papa ewe na iwe ebezina ọbịa sọ m Paulina ịnụgo ife mezina ka ọ bụrụ anwụnta na abanị nke eziokwu m na-elekwa na ihu ga kwesịkwara na mmadụ na-afụ na-ewe iwe mgbe iche ịbakwa ime abịa mee ka oheni mana nke wụ eziokwu na onye nwe anyị abatago n'ime anyị m na-elegodo ihu gị anya kịta obi ya adị m mma onye riri eri onye ọbụla nke efuru ofugo onye ọbụla eriri erigo ya mana ihe anya na-ayọzi Chukwu bụ ihe mere na nso maka ihe dibịa na-agwọ ọ bụ ihe onye amụma na-agwọ bụ ihe mere na nso ọ da agwọ a na-eri ozu n'ihi ya nwanne m amadị m na-eyi enwe mmụọ mgbaghara otu mgbe anyị na-eso dịka ndị ofe ama na-aṅụrị ụpịa na-aṅụrị a na-apụtasị m maka na alọghị nwanne gị jiri menta m imo apụtara na-asị gị maka na ezi nwanne gị jikwara menta m imo ka anyị kpachie ka ndị iro ghara ịbakwute anyị maka na ha fụ nwa obere oghere ha bata tisa ụmụ onye ama nwazikwa onye alọghị nwanne Uju ka ngwa gị ejekwugo m obiọma dọọ ya aka na ntị si harapụ gị ọ ga-enyezi gị nsogbu ọzọ ka ebe si dị fụrụ nwa ọnya ka m fụ ya n'ụzọ ebe ọ na-aga m wee dọọ ya aka na ntị wee sị ya were gị sọrọ m sọ n'ebe ọ bụ na ọ fụ gị na-aga ya lefuo anya o kwete isi lefuru anya ma ya bụ obiọma fụrụ m tata wee na-agwa m na ọ bụ na emekata wee lụọ gị na ọ ga-agwa m na ọ bụ nyanwa bụ ada ọmachancha obiọma sị na ọ ya gwa gị na ya bụ nwa ada ọmachancha efu ihe obiọma na-ekwu egbu ọnụ ka ọ na-agba ihe njisi na-egbu ọnụ ka ọ na-agba maka m ejekwu ebe ọ bụ n'ọnọ kịta mfụ ha anya ewere m aka m dọwa ya ọnụ nke bụ eziokwu na m megbu obiọma ebe obiọma chọgo ya ga-egbu ya mana ịma mgbe ya ịma na ya bụla bụrụ mmadụ eme na njọ ọ bụkwa na igbuo ya Chukwu ga-atakwa gị afụfụ Uju ka ngwa gị ọ bụ nọọ njọ ka m were maka gị mee njọ ife otu o si dị m n'obi enwere m ike iji maka gị gbuo Yaradua enwere m ike iji maka gị gbuo Obama ọkwa ime enyi elefant nweta elefant ọ nọchi ụzọ na m agaghị alụ gị ndọgbuo ya o wee bụrụ nwa ọbanshi obiọma na-achị ịnọchi ụzọ enweghị ihe ga-eme ka m ghara igbu ebu na ikweta na ị ga-alụ m ekwetego na m ga-alụ gị ikwetego ekwetego na m ga-alụ gị mana o rufu ihe fọrọ nụ nwanne m bịa lele Jesogbo nwanne m bịa lele Jesogbo ekele dịrị gị na onye mmehie dị ka m onye rụrụgoro aka mee ọtụtụ ihe dị iche iche isi otu a wee saa m arụ wee nwegharịa m wee bụrụzie nwa Chukwu bụrụ nwa Jizọs na-agazi n'ezi a na-akpọ nwa Jizọs na-efere ha aka na-asị ha udo dịrị ụlọ n'enu m mgbe a ga-anakpọ m nna ya n'ezi Chukwu onwe nke na-etiri nye ọrụ mana kịta ihe a na-akpọzi mbụ nna ya n'ezi Chukwu ọrụ gosiri na Chineke abatago n'ime m n'ihe dị iche abatago n'ime m wee kịta ka mma maka a maara mgbe m na-arụrụ aka o sikwana m anọghị na dibịa nke a siri ike na dibịa nke a siri ike na dibịa nke a na ọ na-ahụ nta na ọ na-ahụ imo agwara m na-eje na-eri ego n'ụzọ akwụ ọtọ onye m nọrọ na-aga n'iru eje m pinyụọ ọkụ ya chee na uru dị na ya ama na uru adịghị na-arụrụ ana mana onwe ihe na-eme na nkịtị o gwa ma ewezụka Njideka ọkwa akara m ịnọ n'isi wee ka na-emebi arụrụ aka mana tata gịnị na-emezi abụ nwa Chukwu
bụrụ nwa Jizọs bụrụzie onye nwere ike ijezie mmadụ ozi ọma wee tọghata mkpụrụ obi bụrụ onye na-esi ụtọ weje aka n'eluigwe pụsota butuo aka n'isi mmadụ pịam mmụọ ọjọọ nọ n'ime onye ahụ esi n'ime ya pụọ onwere onwe ya onwe na-ekwu maka a na-ezi Chukwu ọrụ wee tata abụzi nwa Chukwu. Ụmụnne kịta ka afa m pụtara ife, kịta ka afa nne na nna m bara m pụtara ife. A na-ezi Chukwu ọrụ, ọ bụghị mma oziri Chukwu ọrụ kama na Chineke ziri m ọrụ m wee bụrụ onye ya bụ mgbe nye aka elu ike si n'elu pịa n'aka m mpikwasa mmadụ aka n'isi pịa m mmụọ ọjọọ dị n'ime onye ahụ esi n'ime ya pụọ. Ọ bụrụ ogbenye si n'ime onye ahụ pụọ, ọ bụrụ ọgaranya ihe obi kwasara aka ọ na-aga nke ọma. A na-ezi Chukwu ọrụ. Ma ọ bụrụ oge echie m Eda, esi m na Eda abụrụ m anointed man of God. Chineke jiri aka ya wee mee Baịbụl m, gọziere m Baịbụl m, mbie aka na Baịbụl m kwuo okwu ọbịa na mmezu. Nwanne, ike dị n'ekpere, ike dị na Jizọs. Ngwere gbawa ọsọ ghara ukwu osisi aka akparị ya, ime kata misie Jizọs onwe ebe ị na-eje. Jizọs bụ pawa, ike kachasị ike niile. Ịmakụ ọnya ịmakụsigo ya. Ịma na ọkịta ka mma isi afọ ahụ nne na nna m gbara m. A na-ezi Chukwu ọrụ. Ọ bụrụ m ziri Chukwu ọrụ kama na Chukwu ziri m ọrụ a na-alụ m wee na-arụ ọrụ a maka na akwụkwọ nsọ si na ebe onye si arụ ka o si na-eri. Nsigo na onwe ebe m ga-eje taa si otu anọdụ anago m na-ekwughe okwu si Chineke ekene dịrị ya nwa obere oge ihe m ga-eri abata. Nwanne kwete na ike dị na Jizọs. Nwanne kwete na ike dị n'ekpere. Ichi ọdụ enyi be anyị iji ọdụ enyi nnọọ rinne nke ịbịa ịbịa nnọọ nga m ọ dịka okwu dị gị n'ọnụ. Nna ya na-ezi Imere ọfụma. Nọ nke a na-ede abịazi nzukọ ndị obodo masị ka m mbịa mara ihe nọ na-awụ mbịa asị m na ị nọ n'ụlọ nsọ mbịakwa asị m na ị nọ n'ụlọ ụka masịzie ka m mara nụ ka ọka ihe gbasi wee dizi ka ọka karitin si wee dizi ka ọwụzụ ụlọ ụka na-enye gị nri ka ọwụ ụlọ ụka na-enye gị ya wee ego iji wee sị ka ị na-agbajezi n'ụlọ ụka. Iji ọdụ enyi otu isi bịa dị mma ikwu amaghị ibezie onye chọọ ịma o jee ebe ịma. Ihe m chọrọ ime ka ị mara bụ na ihe nwatakịrị nọ n'enu ọjị ka ọ fụ okenye nọ n'okpuru akwa afụgeri. Ọ na-adị mma mmadụ mmekọta ka ọ jụkwa na-ese ihe na-eme ya na ihe ọ na-eme. Ọ bụ ego achụọna m ego n'ụdị ọbụla emekọtara nje Kalaba mmadụ kpọrọ nje na nke nwa dibịa sị na onye abụ okpota nja agwọgidego m ọgwụ gwọgide ọgwụ wee sị m ji eri ihe nwaanyị nọ na nsọ abalị atọ o wepụta ihe o jiri nọ na nsọ were esiere m nri na m rie ya ego ezebe ka mmiri ejeene m na ebe a kpọrọ m je na mmiri n'etiti abalị emechana m ihe ndị a niile ego m enweghị agbatago n'ọma ahịa yipụ akwa n'etiti abalị na-asa ahụ n'ọnọdụ na-aga n'iru ka ndị niile mụ na ha nọ n'akụkụ ka ha nchabụrụ ogbenye ka m wee kachasị onye ọbụla onwekwa isi abatago nduru nwa m nwoke wee dupu ya obodo oyibo ya jebe Japan n'ọnọdụ ka o were ego ndị ọcha wee nata ka ego wee pụọ kasa. Ihe ndị a niile ka m mechara otu abụ n'ezi Chineke wee nne ihe Chineke jiri gba nkịtị bụ ka m wee nwee ike detụcha ihe ndị a niile ọnụ n'ihi ka m wee mgbe m detụchara ya ọnụ ọ bụghị mmadụ ya asịzi m na ụzọ m ji eso. Chineke wee si n'ọnụ mmadụ wee tụgharịa m na-ewe chegharịa nchegharịrị kịta ka mma na o nwere ihe dị iche na capital B na ọkpa ihe zọrọ n'ala. Kịta ka mma na o nwere ihe dị iche n'ọnwa Jun na ọnwa Julaị. Kịta ka mma na o nwere ihe dị iche na mikimiki na tọmtọm. Kịta ka mma na o nwere ihe dị iche na moto akpọbara edere for sale nke edere buy me na nke atụkwasara 1 gallon. Nwanna ọdụ enyi ka m gwa gị nke bụ eziokwu mgbe adịghị anya ọ bụ eziokwu na ọ na-abụ ịbịa asị gị na m jebere n'ụlọ ụka
ọ dịrị ha ụsụ mma o were abalị na-efe mana ihe na-eme ka ị mara bụ were ewu mgbo chụwa ewu ojii mgbe ehihie dị achụkwana ya n'abalị maka chi jie ịma mfụ ya fee Chineke gị ugbu a ịdị ndụ fee Chineke gị ugbu a ahụ siri gị ike ịbụ nwa okorobịa fee Chineke gị kịta ụkwụ siri gị ike n'ala were ọnụ a Chineke nyere gị were bụ ọrịa abụ were kweri ukwe were too onye ka o wee too ohu ka o wee bulie gị elu Chineke pụrụ ime ihe niile ọkasị akasị obi n'elu biri n'ala onye bi n'elu ọgọdọ ya na-akpụ n'ala onye maara ihe ga-eme echi onye ji mma jide ji onye ọ wanyere ya rie Chineke maara ọpụpụ na mbata mụ na gị na-abụ ya ji igodo ọnwụ na ndụ nna ya na-ezi anụkwana ume ihe kwuru ihe okwu amakakwanụ mana ịkwụsịghị ihe niile juru m ọnụ na onwe ozi nke mma mma ekwu mma amakwanụ ka m esi wee chee maka ihe ikwuru na o nwerekwana ihe m kpụ n'ọnụ m mana mụnwa ka ga-ekwu maka ịkwụsịghị ihe niile mụnwa nwere ike ikwu ọ dịkwanụ mma ka isi kwu mana ọ na-aka anyị na-afụzinụ ka o si aga maka epụtara na ya wuchi ịchọpụtara ọfụ ya nyekwana oge aka n'ọnwa nka onye sigoro m ihe oge onye fụ onye sigoro gị nna chegharịa mgbe ọnọdụ fọdụrụ n'ihi na nchegharị adịghịkwa n'ala mmụọ ọgwụ ebe ị na-alawo chegharịa mgbe oge dịrị gị chegharịa mgbe ọnọdụ fọdụrụ n'ihi na nchegharị adịghịkwa n'ala mmụọ ọgwụ ebe ị na-alawo chegharịa mgbe oge dịrị gị chegharịa mgbe ọnọdụ fọdụrụ n'ihi na nchegharị adịghịkwa n'ala mmụọ ọgwụ ebe ị na-alawo onye oziọma ka m ga-abụ Nwachukwu ka m ga-abụ onye oziọma ka m ga-abụ ihe ọsọrọ ụwa ha kwube onye oziọma ka m ga-abụ Nwachukwu ka m ga-abụ onye oziọma ka m ga-abụ ihe ọsọrọ ụwa ha kwube onye oziọma ka m ga-abụ Nwachukwu ka m ga-abụ eziokwu ka m ga-abụrịrị ihe ọsọrọ ụwa ha kwube onye oziọma ka m ga-abụ Nwachukwu ka m ga-abụ onye oziọma ka m ga-abụ ihe ọsọrọ ụwa ha kwube onye oziọma ka m ga-abụrịrị Nwachukwu ka m ga-abụ ihe ọsọrọ ụwa ha kwube onye oziọma ka m ga-abụ onye oziọma ka m ga-abụrịrị Nwachukwu ka m ga-abụ onye oziọma ka m ga-abụ ihe ọsọrọ n'ụkwube n'anya nwanne m chegharịa ugbu a ịdị ndụ fee Chineke gị mgbe ị dị n'okorobịa fee Chineke gị mgbe ị dị n'agbọghọbịa mgbe ụkwụ na aka siri gị ike ka ị ga-efe Chineke gị ọ bụ mgbe ị mabara ụkwụ jijiji gị wee febe Chineke gị otu a ka akwụkwọ nsọ siri mee ka anyị mara ị na-eme anya mụnwa bụ mmadụ emere m ọtụtụ ihe dị iche iche erere m ana mmadụ anara m mmadụ ihe n'iche nara mmadụ ihe n'ike akpagburu m mmadụ ọdụ ihe m emefọ ha ma tata Chineke ewerego ndụ n'ime m ịmatị na onye dịka m wee cheta na alaeze Chineke dịrị onye ọbụla naanị ka ego isiri kwadobe ọnọdụ gị nwanne m ihe bụ a life history a life testimony ka m mee ka unu mara ọ ga-adị mma ma ọ bụ na imehiesia ma chegharịa ma chigharịa ma mata n'eziokwu n'imehiego n'anya nwanne m ọ dịghị ihe ọbụla ka ị yọrọ Chineke ọ na-agaghị emere gị mmehie dịbara gboo mana ọ ka mma na ichegharịrị ugbu a ị dị ndụ ọ bụrụ mgbe ị nwụọrọ ekpere niile a na-ekpe n'ebe mmadụ nwụrụ bụ ihe lara n'iyi otu a ka ọ dị na Deuteronomy o mere ka anyị mara na nwoke ga-eti uwe dịka nwoke nwaanyị etie uwe dịka nwaanyị ọ dịrọ mma nwaanyị iyi uwe ọ ga-abụ oyiri a na-enye akpụkpọ arụ ya anya a na-afọ arụ ya anya onwe ka o si jide ha nki n'aka ha nki dapụ o jee ka ọ tụtụrụ ya ndị niile nọ n'azụ a na-ezi usere onye ọbụla na-eme ntị ọ dịrọ mma akwụkwọ nsọ ma butere ya akwụkwọ nsọ mere ka anyị mara ọ sị na a ga-ekpe onye ọbụla ikpe dịka ọrụ ya siri dị ka m mee ka unu mara ha am born again today ọ bụ n'ihi afụ ntara
n'ihi ihe niile emehiere megide Chineke wee yọọ mgbaghara. Otu aka Nebukadneza si wee mehie wee buo mpako wee bọgbuo onwe ya n'isi wee sị na ọ dịghị onye dịka ya na eze dịka ya, n'ihi na Nebukadneza bụ eze Babilọn. O wee chibe onwe ya eze, ọ sị na ọ dịghị onye dịka ya. Chineke wee lee anya wee sị na Nebukadneza na-arapụ ya na ọ ga-apọtu mekarịa otu a. O wee mee ya ọ bụrụ anụmanụ, onubaa n'ime ọbịa. O wee gaa n'ime ọbịa for many years. Mgbe Nebukadneza ji chọpụta onwe ya wee mata Chineke megharịkwa ya ọ bụrụ mmadụ. N'ihi ya, chegharịa ihe ọbụla ka ị na-eme na ndụ a nwanne m, chegharịa. Ugbu a ị dị ndụ, ugbu a ụkwụ na-aka siri ike, ugbu a ị bụ okorobịa, ugbu a ị bụ agbọghọ. Ụtụtụ ọma. Kedụzi nke ịhụrụ mgbe tupu ịhụ gị onside? Ma ọ ka mana hụrụ gị ebe maka na chi ga na nke unu ka anyị ike wetara gị akwụkwọ agbamakwụkwọ m. M ga-achọ ka ịkpọkọrọsịa ndị enyi gị wee bịa rie ma ṅụọ. Ujunwa, laa ya m agwa gị, echekwara na iwu inie na o. Echekwara na iwu inie na ka m gwa gị, ị hụrụ ara nwatakịrị kwụ ọtọ na-aṅụ nne ya, ọ naghị eju afọ. Echekwara na iwu inie na mana ka ọ dị echi ahụ anyị ga-ahụ. Obiọma, enweghị ihe anyị ga-ahụ maka na ọsọ abụrụgo di m. Obiọma. Obiọma, m gachakwa ka iso ndị achebi m. Achebi gwa m n'ebe a, ntọala ịfụlọ ka ha dị. M na-emere gị achebi na lie nsị ebe a. Mama ihe m na-agwa gị ebe m na-emere gị achebi. Ọ dị ka ị like akwa anyị ọ maka na ofu kọlọ iwe nwere gị oke ụta ka anyị si nọ n'ala bekee mgbe anyị gara obodo oyibo. Kezi man. Mama me ha. Ewu atami ikusi. Nyana no so emechago we nubu Ujunwa. We rapu munwa bụ Obiọma Adoma chancha. Hey. Ọma nkwekwa omume o. Ọma nkwa omume. Nke bụ na ọ gara wee bịa isi m nwa na ọ na-enye m invitation na m kpọrọ ndị ọyị m bịa na-emekwara anụ m ngala. Wo. Ka anyị na-enene. Mmeji ifo agụ nchancha. Mmeji ifo ya. Ka nje ifo agụ nchancha maka na mbosi a, ọgbọ ga-ebi. Ọma nkwenata omume. Mba nụnụ, ọkwazikwa mụ nwa. N'egodu m, ọ makazi na ndobezi sim kaadị, ọ bụ na o nwere onye ngwa ọ ya ma na m ndobere sim kaadị na-abụ. Ona ndị na-amachachọ nọọsụ mma anọ. Ka nọ nso na-eche ama ya. Si na mmere expire. Bosi a, ọ na-anụ n'ọkụ jee kwanụ mere gaị ndị na-eje ịgba ime ihe na ọfịọ ọgwa agbasa. Ọ bụ maka mbọsa ọ bụghị. Nne, ọkwa afa gị bụ Obiọma? Ka isi mara onye mbụ? Amarọ m onye bụ mana ndị Enigwe mara onye bụ. Pasta amụmụ ụgha ọ bịakwa. Enigwe si ka m zie gị ozi na ebe anyị na-achọ ịga n'ụzọ adịrị.
ka kisi mara ebe nneje biko ewe n'iwe kedu onye bụ agụ nchancha iwu gee m ntị n'anya ndị n'igwe si ka m gwa gị na onye ahụ ị na-achọ ije mee ife n'aka Chineke dị n'arụ ya ọ bụrụ na ị kpachapụrụ anya na ife anyị na-ezube banyere ya nwere ike ime gị akwụkwọ nsọ si na akwụkwọ ihe mere nke abụọ isi nke 7 amaokwu nke 14 akwụkwọ nsọ si na ọ bụrụ na ndị akpọwuru aha m ga-atụgharị uche ma chegharịa na mmehie ha wee kpee ekpere na aga m anụ ekpere ha ma zọpụta fa. Ya mere nwanne m nwaanyị ife ị kwesịrị ime ugbu a bụ na ị ga-echegharịa na mmehie gị nabata Jizọs dịka onye nwe gị na onye nzọpụta gị iwe ekpere Chineke n'ime mmụọ na eziokwu. Ndị n'igwe si na ọ bụ n'ime nke a na ife ịrịba ama na-eme na ndụ gị na ị ga-afụ ife na-atụbara anya ya. Mana pastọ Chineke gee m ntị nwanne m nwaanyị ife ọzọ ike eme dị ezigbo mkpa bụ na ị ga-eje chọọ ụlọ ụka ebe a na-akụzi akwụkwọ nsọ ka enye gị ọzụzụ nke a na-enye ndị chegharị echegharị. Asịrịkwa gị ụlọ ụka ekpele maka ihe unu ụmụ agbọghọ na-emekọta abụ ije chọba ebe a ga-eburu na amụ ebe a ga-afụrụ unu ụzọ a wee na-eduhie unu ụzọ jee ebe ị ga-amụ akwụkwọ nsọ. Ife na-agwa gị udo dịrị gị. Chineke biko gbaghara m. Nwanne m nwaanyị jee ka ị chọọ iru Chineke ka Chineke nyere gị aka ọ ga-adịrị gị mma. Butere gị ndikiri. Onye na-agụ m. Ka m butere gị obere. Mba. M gotere gị bread kita. Mba, onye ka na-agụ m. Udo dịrị unu. Dịrịkwara gị. Ka dị ya. Nna ya n'ezi. Nna n'ezi. No. Ka m nwetara onwe m fe. Ejere m n'ụlọ ọ bụrụ na ị nọrọ ya. Asị m na ebe a ka idina. Nsị ka m bịa m mara ka o si eme. Ka m kpere gị ekpere. Ka m gosi na ike dị na Jizọs Kraịst. Ya nọ na-arụ adị m. Wee tụọ nnọọ pịam. Gbara bịa ebe a ka ekpere m ekpere. Ịnụ nnọọ na-arụ adị m. Wee tụọ pịam ka ekpere m ekpere. Ana m atụ pịam abụmegbe ka ana m atụ pịam abụmagụ nkwọ ka ana m atụ pịam ka ụmụ nwaanyị na-akụ asịrị. Ma anyị rotekwa na ọrịa onye nganga adịghị ekwe ngwọta. Mata amata na ọrịa onye nganga adịghị ekwe ngwọta. Naanị m ikwere wetuo onwe gị ana. Mkpesịara gị ekpere akịta inweta onwe gị. Ị ga-anabata Jizọs Kraịst dịka onye nwe gị onye nzọpụta gị. Ọ bụ n'aha Jizọs Kraịst. Chineke onye pụrụ m ihe niile ọ kasị akasị obi n'elu biri n'ala. Chineke nje Michael nje Gabriel nje Uriel nje Rafael mgbe ọ tata n'oge akara aka ruo mgbe dike ji ama ibi ya ruo mgbe eji ama ndị bụ ndị nna m ekwekwara ka ajụọ ele ebe chi gị ahụ nọ. Mgbe m kwupụtara isi m gaa n'ime ụwa gaa kwupụta ozi ọma nke alaeze eluigwe na ị ga-etuwe m ugo mmeri n'ebe ọbụla m na-eje na mmeri iso m aga. Chineke gosi ihe ijiri bụrụ chi. Chineke onye pụrụ m ihe niile sitata ndị mmụọ ozi gị gaa ga na-agwọ ọrịa gwọ ihe batara ya gwọọ nwa ọrụ a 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 n'aha Jizọs. Nwere onwe gị n'aha Jizọs. Nwere onwe gị n'aha Jizọs. Ọ gị na-achọ Momesko je ka ekute mmiri ka nwụọ. Momesko ọ chọrọ mmiri. Jere m ekute mmiri ka nwụọ. Ka ị na-eme ebe a? Gịnị ka ị chere ị na-eme? Je ka ekute mmiri ka nwụọ. Onye na-agwa?
Chilota come now, one, not this abo. So they come now, Jackie could American. Oh, that is cookie. You want it? That is cool. That again? Huh? Oh, more kekele. I don't know you go. Eke, that is cookie now, Negana. A common I get up a band and I have fruit on one. Hey! Baby. Kiss the fish about Jagua. Huh? Did you want to? Hey, Naya Nezi. I don't know. I think I go ever know a book on what I want. Nanya. Ever not John Nezinimo. Kana physical non rimo. Kupite, women, Kupite, Kachinaka Bagara, you want to go so. I have a man I have in to accord it. Mamata na Bochilota. Half a man I have in. Kuta me, if any no good mamma. If any no name, mamma. When I go yoku, and was a yoku, on our woman. On our yoku, on our woman. Oh, Katazamona, Wajakuru, Odogu. Hey! Where's a fuzzy Odogu? Odogu and Yemu, Ivana Bo, Eque. Where will Eque on where Wayoku? Where's a Besium? When is a Besium? I have a cool in Cabondo. Chilota. Because if you're joining the melody. By alone, I'm on the meme who go get me what you couldn't have been anyway. By alone, Tony Canazo. If one on one, sick no more where. Or was I say? Or one on your tea. I'm over ya. Eh? One on doing a favor, or one no working no. Bovasi. One no working over the way one. Eben Bibuna Bouquet. When I get that noise back, but don't waste it back there. If I mean up, you know, Mamisco, hey, now, Nizzy, if we're gonna call again, we'll be about back there, but no way to give back there. I'm sick of ya. But no, what time will go away? Oh, $1 million. I don't know. Kuputie Kachineke when one bagger again. You went on Makamu one neighbor, make it a carrion go, Manekupite. Oh, no, Zamiko. Yamaka, Yamaka, he can't name whereby any man. Yamaka, he can't remember any man, Kogu once over the name. Chile cannot, Chile come on top. What then I will. Not easy. Let go together. Oh, when you joke, you might have get in every. What is in Nadeka? Gigantic America. Akulum. I don't call a madam, I don't call Mamma de Mevoja. Yamba no one when I want a guari. Would you call your gunesum? Would you call your gunesum? You are taking out. Huh? You want to go home. Mr. Bayan. And you take a Chineke Canadria. None of them. Oh, thank you. Gini ka meje kene Chineke na mmeso ọmụ ya niile n'ebe mmụ na nge nọ n'ebe ezinụlọ m nọ. Arụ niile bụrụ sọ ọnụ ụzụ enyi ya ekele na mmeso ọmụ ya niile n'ebe nọ. Ebe o mere ka obi aṅụrị m zuo oke. Chukwu anyị, Chukwu dị ndụ ebighị ebi, kele dịrị gị. Njide nke kpantị. Aga m ewere ihe m nwere nye Jehova. Nye mama ya niile na mmeso ọmụ ya niile. Ana m ewere ụzọ ala na-abụ nwere nye ndị ụka ahụ. Hey, Jesus. Abịa onye m ụlọ ụka na be anyị ebe a. N'obodo anyị. Hey. Nke a otu. Nna anyị. Ị na ndị chọọchị ka ha bịa n'obodo a. Ka ha bịa n'obodo a. Hey. Hey. Nke ọzọ dị ka nwanne ya na-azụ ya enwekwara ụzọ ala na-abụ nwere ebe ahụ. Jide ana m enye m ụzọ ala na-abụ ahụ ngụnwa na onwe m. Mụnwa. Jide. Were ihe na mbọ niile gbara
n'ime ka ezinụlọ m ka obi aṅụrị anyị zuo oke. Enwere m ọlaọcha, enwere m ọla edo, ihe nwere ka m ga-eji eme ọgụ. Jehova mere m eze ga-eme gị eze ebighị ebi o. Chukwu ahụ mere m eze ga-eme ya eze ebighị ebi o. Jehova ị mere m eze ga-eme ya eze ebighị ebi o. Onye ka m bụ Jehova ga-efe gị efe ruo ebighị ga-efe gị efe ruo ebighị ga-efe gị efe ruo ebighị Chukwu ga-efe gị efe Chukwu ga-efe gị efe Chukwu ebighị ga-efe gị efe o ga-efe gị efe ruo ebighị ga-efe gị efe ruo ọgwụgwụ oge ruo ebighị o. Nwanne m bịa lelee Jesogbo, nwanne m bịa lelee Jesogbo, lelee ya n'ime mmanya mgbe ị na-azụ nke ga mmele ya Jizọs, lelee ya n'ime mma ya. Nwanne m bịa lelee Jesogbo, nwanne m bịa lelee Jesogbo, lelee ya n'ime mma ya. Biko were alaki m ihe na-eme oge ọbụla na-achọ ka m gbaa gị buru ka bọtinye alaki kwa meo mana uche gị ya adị ya mgbe ọ na mụ na gị na-azụ okwesị m jere ahịa chere igbo ngwa zụọ ọ dị ka nge kacha azụ ime ọnụ ya na akwanye m ugwu ma a na-azụ ya onye mara na ihe gbasara okwe a na-eme onye tọrọ na onye na-atọ ha ihe ọbụla gbasara ihe a na-eme ya otu ahụ ọ bụrụ na ihe gbasara ezinụlọ m ga-enye gị nsọpụrụ m ga-akwụnyere gị ugwu na ọfụma mana nke a zo ịdị azụzụ anyị ga-kirie TV ka anyị ga-enene TV dịsha nọ TV ka anyị ga-aga na ọ dị na m amarazi ihe ka anyị jee kirie TV biko mana TV gị mere mmebi TV dị n'ụdị enwe ndị akpati ya ndị akpati bịa nwee ndị gbasamba LED LED ka m chọrọ ilele maka ịbụ LED iso na LED ma m ihe na-akọ mana nsogbu adịghị ị ga-ekiri TV ka Google mana bịagodi ka iji ahụ ndị be anyị ịfa ya ekiriwe TV ihe ndị amara kemgbe m matara onye bụ ịgbanwere ọtụtụ ihe na ndụ m ihe dị ka mmanya na-aṅụ nnọọ ime ma adị m aṅụzi mmanya ka nsị aṅụ ịbịa ma ekwe m bido ikpe ekpere wee maa na uru dị na Chukwu wee na-afụ Chukwu n'anya daalụ daalụ nsogbu adịghị na onye chọọ ịga lụọ nwaanyị ya gwa Chineke ka onye ya ezigbo nwaanyị nye ya nwaanyị mara uche obi ya mana nsogbu adịghị na sinsi m matara gị ịkwụsịgị na-eme ụmụ ihe mpịtasị aka ndị na-eme ndịga adịgo mma nsogbu adịghị ọ bụ na ndị be anyị batacha na mgbede mụ na ha ga-akpa anyị kpaa ka anyị ma ụbọchị anyị ga-abịa ka m bịa buru LED mana enwere nche ịjụ ọ bụ na m bunata LED anụ ebe a kedu nke ị na-ala ikiri AV1 ka AV2 ịma na AV1 bụ mgbago AV2 bụ mgbada nke na-ala ikiri nsogbu adịghị bịa hụgoro ndị be anyị ngwanụ m nụnụ ịma AV1 bụ enu AV2 bụ mpani nke na-ala ikiri AV2 okay AV2 mo ịma bido tata gaba anyị ịhụnanya mma na-akpọzi gị AV2 sọsọ mụ na gị nọ na nsị gị AV2 ịmago ihe nchọ AV2 mụ ngwaji ebutezie ndị ahụ isi ka anyị rie kenedịrị nnọọ Chukwu nwa abịa n'ọgbanwe m nke na-atọgbucha m atọgbu nke ije ụka anyị ji anyị na-ekele Chineke mana nwa na-agbakasịkwa m ahụ nke egwuregwu ga chelekwe onye ka Obiọma chọrọ ime m Obiọma nọchahakwa ya wee chọọ ịnapụ m ọmarịcha onyinye ya si n'aka Chineke wee bịakwute m Obiọma mba ekele dịrị Chukwu na mfu n'obi
nwoke a na-akpọ a n'ezi Chukwu ihe o mekwara ụnyaahụ tụrụ m n'anya wee kpọọ mmụọ bụ Njideka wee were a na-ebu anye m si n'obi dị ya ụtọ n'ihe ọma Chineke mere n'ime ndụ ya na n'ezinụlọ ya. Hai Chukwu, ana m ekenekwanụgo maka na ọ bụrụ na ọ bụghị gị nwa rụrụ ọlụ ebube ọlụ dị egwu n'ime ndụ ya na n'ime ezinụlọ ya na n'isi nwa ya, ihe ahụ mere ọma mme ya na n'ịbụ ama bụnụ nke m nọ o wee kpọọ m si m na ya si na n'ubi ya na-enye m ana ịbụọ. Chineke nna ekene dịrị gị etu isi mee ka ọ bụrụ onye amụrụ ọzọ. Onye ozi ọma ka m ga-abụ, nwa Chukwu ka m ga-abụ, onye ozi ọma ka m ga-abụ n'ihe ọsọ ọrụ ụwa ha kwuwe. Ndewo. Kaka ima. Ọ dị mma. No. Nara n'oche Dan. Mba, achọghị m ịnọ Dan. Ọ dịkwa na mma. Ọ dị na mma. Ngwa ebe ị chọghị ịnọ Dan ka m kụzie na ka m bịa mkpụrụ ọtọ. Nke na-eme nọ. Ọ ihe ahụ ịgwa m mgbe ahụ ka m sị ka m bịa gwa gị na ndị Enugu ekwugo okwu banyere ya. Ha sị na anyị anọ nke ihe ha kwuru gwa m ihe ha kwuru. Ha sị na anyị nwezi ike ịnọ di na nwunye ugbu chere mmụọ nsọ ekpebigo ndị ime Enugu kwuo ekpere gị Chukwu anụkwuo n'ihe na mụ na gị anọ dịka di na nwunye. N'abalị ka Chineke zara m n'ụtụtụ kwam ndị oyibo so unexpectedly atụba ha n'anya n'orugo mgbe Chineke ya aza m ekpere ha eche m ọnụ ọhụ ruru chi ka Chineke ya aza m ekpere ha. Mana nna ya kwa mụ na gị ka ọ zara ya ọnụ nwayọ ka ị ka dịkwanụ ndụ n'ụbadị na nwunye wa. Njide nna njide m njide onwe eze ka njukele ire ama m ka ọ ya adịghị na ntị ọkwa ndị bụ na enwe ike isi ịbịa gwara gị okwu dị agha ụfọdụ maka onye ọbụla ọnụ ya ekwuriri gị okwu nwere ike ụfọdụ a na-asị gị ilekwara anya ofuma ihe nke ọ bụ ọgwụ ilekwara anya ma ọ bụrụ nwoke nke iri ya dị otu a nke dị ha otu a ilekwara imi ya anya ọ bụrụ agadi nwoke a ka ilechara nnụ anya kwere na ya na mgbe agwakọta ya inwe m obi na kwa ma na mmadụ ama enweghị ike ịdọsa mmụọ ọkwa na ya ka nji na-abụ mgbe ụfọdụ ọ na-adị m ka ya sị na ya bụ ịnọkọta ịgbapụ na ihe mere eme bụ na ebe anyị hụrụ m ama abụ m onye matara Chukwu sọnsọ ihe Chineke gwara m ka m na-eme ihe mmadụ kwuru maka na Chineke ekwugo ya onye ka nje eme ya abịakwa enweghị ihe ọbụla ndị be anyị ga-agwa m ka m mgbasasị obi m n'ebe alụmdi mụ na gị nọ maka Chukwu ekwugo ya akwa maka mgbe m nọrọ na-eche ka Chukwu kwuo ọzọkwa dịka ka ibi ya bụ na ọsọ nwaanyị bụ onye ga-ekwute onye ga-anụ ya nwere na-abụ ibi onye ga-anụ ya ọ mụ na-abụ ibi nwere na-abụ ibi ebe ị na-ejide ha mgbe ka njide m ọkwa na nga ewu mgbe nke ka m ga-abụ nke ka m ga-abụrịrị ihe ọbụla esi m mee ka m ga-eme agaghị m arapụ gị ebe ị na-eje ka m ga-eje ihe ị na-eme ka m ga-eme ọrụ ịlụ ọrụ ka m ga-alụ agaghị m arapụ gị okwukwu iri ka m ga-ekwu ihe mere ka m ga-eme n'aha Jizọs amen. Chineke onye pụrụ m ihe niile onye ike niile dị n'ọba aka nna m ana m ekunye ugbu a
ana m eme ka nje ozi ọma kịta ọ dịghị ihe ọbụla m na-eme kịta na-abụghị na ntụziaka gị nna m ewe nna ya ọgụsị ka ị bịa nọnyere m nọrọ m iru n'azụ nọrọ m aka nri na aka ekpe ka nje dọta mkpụrụ obi nye gị onwere ka nje ritere gị mkpụrụ obi n'uru dịka ị kwuru na Jọn esi gaa zisa ozi ọma nke alaeze na ihe niile nke dị n'ime ya na ị ga-atụ ihe ndị ọzọ dị n'ime ya na ị ga-atụkwasịrị anya nna m aga m apụ ugbu a ma ekwena ka ntagheri ọnụ ka okwu niile nke ji esi n'ọnụ mpụ bụrụ ihe dọrọ nsọ bụrụ ihe ga-adọta mkpụrụ obi uru nye gị onwe uru nna m mee nke a ma nara ekele n'aha Kraịst Jizọs bụ eze anyị amen. Bro, I don't know, relax now. And care you did I like upon you. Pams na izrozuka it was gampam. It was gampam. Here na katafu mebe because iwegi na wakasema. Relax. It was ga chukun chotagro. It was ga Jesus chotin kala isa kita bori chaga. Relax. Na cool ka. So for good. I'm about them yesterday sitting na ya bag I'm trying home now. So even na gonna plan. Pam garuziamo. Kwe hoge. Japan onworo onye mma nchoro ge bia idrom ti na business mo onwo otu smarote sazu ya anwuru m koke n'ụlọ nga Japan mbere onwo otu sito moto na ahụ efoge onwo kere Chineke nka iji kpọkacha ya anụ ikare imani wa anụ ọhịa ile ku business na ima na ngwongwo ka anyị na-ebu n'obodo ibu na ngwongwo ka anyị na-ebute na-ekwu n'ebe anyị ma mụ yezu nwa anụ achọ ma mụ yezu achọ nọ mana ọ bụrụ ya ka anyị bịa ka anyị na-ekwu na ihe nna akọwa bụ na ụlọ nga ị ga for good yọta ọmụnwazi ozi ga-akpọ gị ọkpọta ịma mụ elachi ị ga-anacha ewezụga Chineke kere m ewezụga na machịta Kraịst nka nsị kịtụkpọrịcha gị anya Chukwu biko gbaghara m kịtụkpọrịcha gị anya relax I understand ịma na ụlọ nga na-aba na-aba there for connection ndị ọrụ n'obodo ibibala ụlọ nga ịma na-efu bụ ụzọ ụlọ n'obodo bụ ebe a gị aga ịba nweta the real connection you need and moreover enwetago m the connection you need ihe mere na ị ga-echi akwa azụ obodo Igbo ịkwadogoro m ụlọ nga ọzọ sana ya ha elele enwetago m the true connection that you need onye ha elele gị ibe mmanụ nke na ị na-anaghị na grand style yọta ihe m na-akọ ị na-anachi azụ as a big boy moreover nke ị ga-aga eji m kọtụ gị wee bata eji m your own share for the other deal eji m $20 million with your own court from the other one ị ga-aga the one ị ga-ezi na ị ga-aga na $20 million ga nju ya bata ike ego nke kpọrọ $20 million $20 million US dollars for that matter bro relax ego nke kpọrọ $20 million Relax. Geiger, Macaroni, Amaroni. No, you need $20 million. $20 million. You're a big boy. It's not 20. You're a big boy. It's not 20. Yeah! onye na-enweghị nwanne kwere n'ozi ọma Jizọs bụ nwanne ya o onye na-enweghị nwanne kwere n'ozi ọma Jizọs bụ nwanne ya onye na-enweghị nwanne kwere n'ozi ọma Jizọs bụ nwanne ya onye na-enweghị ụmụnna kwere n'ozi ọma Jizọs bụ nwanna ya onye na-enweghị nwanne
Jesus bụ nwanne onye na-enweghị nwanne kwere n'oziọma Jesus bụ nwanne m onye na-enweghị nwanne kwere n'oziọma Jesus bụ nwanne m onye na-enweghị ụmụnna kwere n'oziọma Jesus bụ nna m onye na-enweghị ụmụnna kwere n'oziọma onye na-enweghị ụmụnna kwere n'oziọma Jizọs bụ nwanne m onye na-enweghị ụmụnne kwere n'oziọma Jizọs bụ nwanne m asị ịmụ ihe na-enye m obi aṅụrị ọ gatara mkpụrụ obi mmadụ ịnọ echi kịta ha asọmpi ihe a bụ m ibu alụ ihe a onwe mgbe o jiri bụrụ m ibu alụ vutue ka m funye gị ezigbo ifu good news ka ivuru ihe abụkwa ọgbụgba ndụ mụ na Kraịst ihe abụ ọgbụgba ndụ mụ na Kraịst onye nwe m ebe ka ofe akwụkwọ dị mmiri ọmara mmiri oburu ịma akwa iziri Moses na David si mụ bịa aka ya ọfụ anyị papi mana a ruru David si m na m ga-alaghachi Japan ọka ijebekwa nga ọzọ jụọnụ m papa ama m David papa ịma nga ihe mere biznes a mere m ji gaa nga papa David ji ego m lọta ego lụtara na nga papa nwa gị fentịrị mgboro na-abata ata David vu $20 million vunetere m ebe a papa fenti ofu papa fenti ofu efuko ihe ahụ egosiri m na nrọ na ọgaranya nke m ga-esi n'aka gị wee bịa mana nke Abraham bịara direct n'aka Abraham ka ọ bịara Chineke wee sị na ya yi eme m ọgaranya mana ọ n'aka ka o yesi eme m ọgaranya n'enu m a na-ezichikwa ọlụ n'enu m ọkwa otu a o si na ebe onye na-arụ ka o si eri efugo ka o si emere onwe ya aha Abraham blessing Sama Abraham blessing Sama you are wild in the morning bright in the evening Abraham blessing Sama Hallelujah. Abraham blesses Sama. Abraham blesses Sama. I am blessed in the morning and blessed in the evening. Abraham blesses Sama. Abraham blesses Sama. Abraham blesses Sama. I'm blessed in the morning, blessed in the evening. Abraham blesses Nekwenu Chinefe Onyeruko Bunaya Ezi Chukudimma Onyeruko Bunaya Ezi Chinefe Onyeruko Bunaya Iboma Nechendumu Onyeruko Bunaya Omere Baliwa Onyeruko Bunaya Ntente Mili Nebogwe Onyeruko Echetobi esiemike Onyeruko Otu aka na-erumba mụọ Onyeruko ezigbo Chinefe Onyeruko Bunanya Chimere Baliwa Onyeruko Bunanya Akajabu wanu nenu Onyeruko Bunanya Eze nenyongo Onyeruko Bunanya Eze nenyudo Onyeruko Bunanya Ijule nigwe juwa Onyeruko Omnipotent omniscient Onyeruko Bunanya Omnipresence God Onyeruko Bunanya Anyị jigemon Onyeruko Bunanya Inagbanwa karaka Onyeruko Chukwu ọma dalụ ọlụ Onyeruko Bunanya Ezi Chimne